Igbo people, ekele m na ọlọlọ Nneka Chimezeni. Ihe ọzọ m chọrọ ikwu maka ya maka Sowore na protest Emmanuel Kalu ga lead na Aba. Onye ọbụla bụ onye Igbo na-agwa onwe eziokwu ga-ama na anytime ndị Ipob ma Igbo yotụpụta ime protest a na-agba ha egbe. So ọ wụde a good idea anybody whatsoever ikpọ protest n'ala Igbo now. That is why mgbe ndị Ipob kpọga for protest sit at home. Ha si ihe awụ protest mana so onye ọbụla nọdụ na-abịa kama a ga-agbagburu ya mmadụ. Ọkwa Emmanuel Kalu pụta na daily de mgbe ha anyị amaghị ihe na-aganụ de na that sit at home agaghị anọ mere ejizi ọ dịka enwere agha na that sit at home. Now emechakwa ha asịkwa Simon Ekpa na-akpọzi sit at home ma 1 week ma 14 days. So anyị wee chọpụta na ihe niile ndị a who will control the mindset of ndị Igbo maka na ha ahụ na Nnamdi Kalu ndị Igbo alaike ala ya na-arally around him ha atọ ya nga ghazie ya aka na-eme ka o si so ha. Now unu mana this protest Sowore akọlọla for this protest before na Abuja which I participate fully. Sowore achọrọ m ka onye Igbo ọbụla ebe ọbụla nọ na n'ụlọ m santin Sowore emeghị protest for Nnamdi Kalu. Sowore emege protest he build his political career, presidential ambition ka egbuo nke Peter ka ndị Igbo so ya. Simple. And I will tell you why. First of all, mgbe ọ chọrọ ime that protest the very first time ya bụ ụzọ meme Peter attack na our leader achapụta mme ya attack si ya na anyị nabatara protest ị chọrọ ime maka nwanne anyị nwoke mana ị gaghị abịaghị abịa bụrụ ụzọ kpọchara kparịwa ndị Igbo kpọwa Peter kpọwa your political rivals. It will not be allowed. Na ndị isi ya ọtụtụ ndị isi iwe ya nwụrụ nke ọ na-azọ Nnamdi Kalu many people ama ahụ ọha ma ele aha ya na ọkwa dike Emeka Eziife Mbazike so many of them obodo onye ọbụla ga-ekweta how many of Yoruba politicians gara okwu Sunday Igbo hụ echi ime protest gị pụta mee protest and that protest agara m ya na nna report kwa na apụtacha obodo nke ihe a ọ na mana protest ahụ the very first day eme ya onwe dị isi aka m na-achụgharị Sowore till today ka eme another protest. In fact ebe a ka m nọ nwa na nwanne Nnamdi Kalu enwe protest amege because at the time enyegidere m ha nsogbu anyị mee that was the last time na Emmanuel Kalu kwuru okwu anyị mee WhatsApp meeting na-aje ha anyway na the day ekpere ikpe before a year this judgment na worry ndị a nwanne ha na anyị nidere na Sowore ngwa ka emezie ndị protest okwa ka enyere this protest ka akpọpụta the whole Nigerians ka abịa nye aka na this protest. Now try to at the time Sowore kwuchi pick my number my call try to gide ha eme meeting kpọbata Emmanuel Kalu si ya ngwa ka ọkpọ Sowore ka eme meeting anọ m na Abuja. That was mgbe ekpere ikpe before ikpe nke aha enyezi judgment. So ema mechazie ya that was around 8 nche ya 8:20 ọkpọ m so m mipụcha akpa ma dinere anyị ebe 8:20 ọ dịara 8:25 ya akpọ ashim some na Sowore abịago m si ya ọmbịa ya sị m yiri akwa because enyecham ha ma contact ndị ha ga-eji mobilize ya ndị mmadụ ma ha chọọ so ka mee meeting mana otu ọ ga-esi aga so m yiri akwa gbadaa n'ala na m agwụ na Emmanuel Kalu pụta bịa dị bọnkọ ihe a na Dr. Sly Onya bịa dị bọnkọ because ọ ga-ha mee the meeting Dr. Sly Onya Emmanuel Kalu na Kalu nta Kalu. So m mirizi akwa were ego mba gbaa taxi na-aga n'ụzọ ka m pụrụ Emeka Kalu kpọọ m na Sowore alawala ndị na-eme na ya ga-emere nwanne ha protest na Sowore nsị agịrị ya sị m laghachi azụ ya sị m ya ga-akpọ m echi ahụ ruo taa m na nọ ngo ụgbọ na Emeka Kalu akpọbe m were iwe si Abuja batawa ya wụ na otu m chọrọ isi mee ihe ọbụla wụ effort ị ga-eme so Nnamdi Kalu pụta ha blọk ya m were iwe plus body language ha. So ihe ị hụrụ ha gawara Aba ime ihe awụ Sowore ka a na-eprojekt. Then ilezi anya meji unu this video now video unu mana ndị Igbo na-eme protest ndị Igbo na-eme protest now ndị Igbo na-eme protest now nwere ike ime protest n'ala Igbo lee na ihe awụ Sowore
Sowore na-eme protest enye ya amị na-agaghị Sowore na-aba na police na-agaghị Sowore na-aba ebe a na-eme protest n'ala Igbo protest free Nnamdi Kanu ịma na ọ na-good day egbe ka a ga-agba mana lee Sowore ji ndị amị na police kwa ịhụ ha nga ha na-aga dị ọya ka a na-awọk onle anya onye akpa okwu red ndị amị na ndị police nọ side by side ọya wụ ndị ga-enwetara unu Biafra. Then m ga-ezikwu na another video ebe ndị police kwụzi n'ụzọ ọnụ hụrụ ebe ndị police kwụzi n'ụzọ na-agaid ndị na-eme protest. Ọ dị possible for you to know na ndị na-achọ ka akpatoo onye awụ Peter Obi ka indirectly ka Sowore bịa na-ebuild his political career. M ga-ezikwu na another video lekweze video ebe a na-ekwezi Sowore ọ na Sowore ka na you are a leader, you are a leader, Sowore, you are a leader, you are a ka so mona jeje mona lala Sowore ka so this is the essence of the protest. Sowore ka so mona jeje mona lala Sowore ka so Sowore ya ka ahapụzele protest na na-eme mewezere ya campaign. Sowore ka so mona jeje mona Sowore ka now ndị na-aga ihe ndị na-conduct ihe ewu ụmụaka Sowore maka mgbe m mere Sowore interview anyị gara na Kuje High Court ka Magistrate Court dị ha ekwu ụmụaka ya chi bido this is the incoming president shon ha so anyị bịara anyị mee campaign so ịga nga ahụ ọ na-akpọ ụmụaka ya abịa ụmụaka ha bịa ha baa n'ime na ebulite Sowore kwa nwere ihe a na-ajụ Sowore ka anyị ga-eso then you are a leader. So this thing hụrụ ka alụ ha nara politicians ego ha build ya around Maazị Nnamdi Kanu na-emere onye aha campaign. Ihe awụ ihe ndị a ji wee tụba nwanne ha nke ụnụ ma presidential campaign erule this 100 men a na-achọ ịhụ ugbu a ndị ga for election for negotiation ya gịnị meziri Ipob ya anụ gịnị mezi DOS ndị nke ya na ha ṅụziri iyi kwa nwere ndị ha na Nnamdi ṅụrụ iyi iche na for Ipob ịdị strong ota ọ dị just akpọkọta ndị mmadụ ha ṅụrụ iyi something is binding them. So ndị a na enwere ihe na bind ha na Nnamdi Kanu ndị na-agaghị betray the struggle. Any other person ga-betray the struggle. So Nnamdi Kanu nọ na nga na-eme asịghị na ọ ya kwuru ụnụ amaghị ọnọdụ o ji wee kwuo because ọ nọ na nga aka ji ya and onye ọbụla sị na Nnamdi Kanu ga-anọ na nga na-enye ọda ihe ga na-eme ma ọwụ n'ala Igbo ma ọwụ na Ipob onye ahụ so na ndị na-aghasa aghasa ọ dị possible. So ndị Igbo ọzọ emekwa na ekwu onye iberibe ka ihe na-eme ugboro abụọ ka anyị mụrụ n'anya dị ka azụ. Another Simon Ekpa will never ever happen to us. Another Simon Ekpa happen to us ma je na anyị awọla ndị iberibe. Ndewo.